Bishop ụka Anglican na Diocese Amuichi, Right Reverend Ephraim Ikeakor, akpọkọ na gọọmenti etiti ka ọ fụ na oke ihe nhịarụ ihe isi ike bụkwana nke dịrị ụmụafọ obodo anyị abụ Naịjirịa ka a ga-ebenata. Bishop Ikeakor kpọrọ oku a n'oge ọ na-agụpụta presidential charge n'okwu nke mbụ ọgbakọ sinod nke isii nke Diocese Amuichi. Njide ka Okoye n'ebe a ma weta ozi a. Njide ya bụ synod nke nwere na Emmanuel Anglican Church Ekwulummili n'okpuru ọchịchị Nnewi South gụnyere ndị nnukwu ụkọchukwu karịrị 35, ndị ụkọchukwu ndị ọzọ, ndị synod delegates na onye president nke Women Ministry nke ya bụ diocese dem nke m Ikeakor. N'ihe ngụpụta ya, Bishop Ikeakor bụ onye kọwara na Nigeria so n'otu obodo nke Chukwu gọziri kwara arịrị na nsogbu obodo Nigeria nwere bụ ndị ọchịchị nakwa ka ha si achị kamgbe afọ 64 obodo a nwere onwe ha na-agaghị anyata isi maka ebe a na-arụ mmanụ egwupụtara n'ala, enweghị ọkụ na-adịgide, ihe ngalaọnụ na ndị ọzọ, bụ nke ọ kọwara na ọ na-eweta nnọọ ntaramahụhụ dị iche iche nye ndị Nigeria. Bishop Ikeakor toro Gọvanọ Soludo n'ihi ọrụ mmepe dị iche iche ọ na-alụ na Anambra, karịsịa n'okporo ụzọ, ma yọọ ya ka o welitekwuo ihe gbasara nchekwaba, ikwu okwu n'isiokwu ya bụ synod Idolatry, Causes, Consequences and Cure. Bishop Ikeakor kọwapụtara na ha wepụtara ya bụ isiokwu nke synod site na otu o si abawanye bụ ikpere arụsị, ịchụ àjà na ịgọ mmụọ n'obodo nakwa n'etiti ndị ụka. N'okwu ya ka Archbishop nke province nke Niger nakwa Bishop nke Ọka, Most Reverend Alexander Ibezim, toro Bishop Ikeakor maka mmepe dị iche iche o wetara na ya bụ diocese, ma kọwaa na ọ dị mkpa na ụka nyere nnọọ oge nke ọma na ịkụtara Kraịst mkpụrụ obi. N'okwu nke ya ka Bishop Diocese nke Niger West, Right Reverend Johnson Ekwe, kọwara na isiokwu nke ya bụ synod dị nnọọ mkpa ugbu a na-eleba anya otu ikpere arụsị si abawanye karịsịa n'etiti ndị ntorobịa, ma gwa ndị mmadụ ka ha na-achụkwute Chineke site na nchegharị. Ndị ọzọ kwuru okwu n'oge ya bụ synod gụnyere onye isi oche Council of Laity nke ya bụ diocese Honorable Kingsley Iruba, nakwa onye isi oche Council of Knights nke Anglican Diocese Ọka Sir Emma Ezenwaji, bụ ndị kọwara na isiokwu a dị mkpa dịsie ike karịsịa ugbu a ndị mmadụ na-etinyesi aka ike n'ikpere arụsị. Ihe pụtara ihe n'oge ya bụ synod gụnyere inyefe igodo ụlọ arụchagoro arụcha nakwa otu igwe na-enye ọkụ bụ jenaretọ, bụ nke enyere onye ọlụ ha melụrụ arụ n'aka ebe ọ na-eje ozi bụ Reverend Peter Ezejiakụ, ya nakwa ego dị 1 nde naira nke enyere n'otu n'otu nyegara mmadụ 5 ndị ụkọchukwu ya bụ diocese iji wee kwado ha n'ịmalite ịrụ ụlọ nke aka ha, bụ nke Bishop Ikeakor nyere ha site na Emmanuel Anglican Church Ekwulummili. Njideka Okoye maka akụkọ ụwa ABS.